anyị were ọmụmaatụ ndị a mechizie abịchi mbụ mkpụrụ edemede Igbo anyị mere. Chetakwa na akọwaburu m na ụda ume mgbochi ume anaghị emechi okwu Igbo ọbụla, na ọ bụ naanị ụda ume ya bụ nke bịara ebe a dịka nkọwakwa na mgbochi ume Igbo abụọ anaghị agakọ ọnụ n'otu mkpụrụ okwu. Na anyị enweghị, we don't have anything like consonant clusters in Igbo, but we have it in English. But in Igbo we don't have consonant clusters. And here, remember we say that it's only ụda ume that ends the words in Igbo language. Now, with this few examples, I want us to understand it more. That is when we are talking about njirimara mgbochi ume and njirimara ụda ume. See the examples here. And this one that is Chidimma, it is not mma. Chidi, mma. These two consonants, mmiri ụda ume na-aba ada agakọ ọnụ n'okwu na Igbo. Kama ichi idezie ihe ede a bụ Chidimma. Ịfụ ya? Mma. Mi na mi ama agakọ ọnụ na asụsụ Igbo. Ọzọ abụrụ Ekemma. Ekemma. Ha ama agakọ ọnụ, ọ dabaghị. Ka e ga-esi edezi ihe nke ọma bụ Ekemma. Nke a bụrụ Nnenna. Ihe ọ ga-abụ bụ Nnenna. Ka anyị gazie emekwu nke ụda ume. Nkwọ. Ihe a kịta bụ mgbochi ume. And mgbochi ume adịghị ebi okwu ọbụla n'Igbo. Ya bụ nke a adabaghị. Ka a ga-esi ede nkwọ bụ nkwọ. Ịtụpụ ihe maka na ọ afọ ọ dabaghị. Ka a ga-esi ede ya bụ afọ. Mba ọ dabaghị maka ha echi adị na ngwụcha. Ka ị ga-esi ede mba bụ mba. So na-eke ị ga-esi edezi okwu ndị a. Ngwa nke nwa dezizie ngwa. Dịka anyị megoro nke a mee nke a, jiziri aka gị depụtazie na comment section ka a ga-esi dee ndị a dezie ihe ọ daba. Nke a ọ ga-abụ Adamma ka ọ bụ Adamma. Nke ọ ga-abụ Ede ka ọ bụ Ede. Depụta